man. Okay, because I feel about one like if I am. Okay, I punch him 670 million into his account. Okay. Let me see the account, I can tell the money. Okay. I have Mr. Lee from saying industrial company China. I have forward all the 30 containers to the Nigerian seaports. Okay. We'll be expecting the containers in 2 months' time. We're outside in Azubi, I have a 12 containers. Okay. Then I'm getting a bicycle for 7 containers. Okay. I'm getting a Tazan, we do the need for Ngwabia in a silver scrap. They make a space. Exactly. Then I'm a warehouse, I will go for Nazo local government area. Yeah. I don't want 6 containers for you. I don't want any other details. I want to just forward the details to my WhatsApp or my Perusa. Okay. So I'll put in more money for you. Okay. Customer here I'm not gonna Abuja and 17 million naira. On has Cabo Halazi, he will keep on here. Man, seek the money into recession, insecurity, and full animal down. Oh, make affect the economy of the nation. Okay. Most businesses are going down. Yes. Most people are like go. So do the money, get the money into two. Okay. Concession. You have loyalty in here. Okay. Don't wake in in business. So okay, sir. Okay, sir. A loyal customer to our brand. Ezogu. Agent na-emelege visa. Agent na-emelege visa kpọrọ nas na akwụkwọ ga-apụtago. Ị chọrọ ịkpọ nwunye go ga vacation. Mana ihe a da travel sekita maka ndị Fulani ma bụrụ mmadụ. Maka size ma agbagotego. Nnukwu ngabasị. Ezogu. Ana abịa ya edebe akpa m. Ndị Fulani obi adịrọ ha mma. Aka na-egwu igbu oge iweta ego ebe mana maka onye mebi ụwa ọkwụọ m ụgwọ. Ezogu. Ndị aka m bịara onwe m nwee nna excuse wee. Mbalala. Chineke na-esi m anya were wife nye m ọ bụrụ knife. Ọ bụrụ husband ọ bụrụ hunchback. So I'm enjoying my marriage, I'm not enduring it. Ezogu. Mana oge ihe dị mma last vacation go na nwunye go gara ka the experience ị nwegasị na. It was wonderful, it was an awesome experience. Okay. Mana onwe ihe dị na in this life, onwe ndị chọọ marriage, when they chọọ manage. Ayo Chineke na chọọ marriage, not manage. Okay. And Chineke na-ekwu m anya nye m wife ọ bụrụ knife. Ezogu. Maka ọ bụrụ na knife isi m aka apịago. Ezogu. Ebe ọna nwoke na-atọ na bịa palọ 10 o'clock nwoke na wanụbeghị ọ sịghị na ọ ka mma na polisi nwụde ya. Ya adịrọ mma. Mana ọ ga-emechi ọsị mmadụ nwetakwa one for the road na 11 o'clock. And for me, 6 o'clock my wife agbawago na phone. Daddy na tawo n'ọkwa gị bụ ụkwụ n'aka m. Ezogu. Ya anụ ya ka nsi ame. Ezogu. Bụ na ya na-emechi afịa every Monday ndị be na-eri 5 square meal. Ọgwụ na fugo. 7 o'clock ụmụazị aṅụgo tii ụtụtụ. Yes. 10 erie indomie. Yes. 3 erie swallow. 5 erie rice. 6, 7 ata cheese balls nwe eri abụbọ na akwụkwọ ndadị bọtapụ na ya ekiri kata. Ya dị ọkwa m ike ebe ọ na-adị. Size m onye je nwanyị yo. Mba lo ba. Ndị nkịta ihe atụ na-arụ ma maka nwanyị n'ọmụmụ. Ezogu. Ọkwa mmadụ na-akarị ịkpọ Friday. Mana ọ nwekwa Friday ka na-aza Friday. Friday aka nke keleke. Ya na ebe ya na anụ lufu leka ọsẹ mbuje gwela ka ebe ngula. Agreta go yi yew. Gbogbo gidi ganga baba. Aka ku nje baba from. Ọsẹ bu page ọsẹ be wa. Okay, baba na kare eza Friday. Baba na kare Friday. Ezogu. Kamba oluputa. Okay.